I will be the Adaigbozuruoke cultural media enterprise. However, I see a quality women and associate. I can do now, madam. I say I will be the I got some hot washes when I was saying years of the good. Adaigbozuruoke Africa. No. After I'm supposed to send the Congo, I'm my Miatana, Anambra West local government, Anambra State. The most Namunia, Anamopija to walk on of it. The most Namuboya, but come on, I'm mobile, I'm so people, and I'm time. Can I go to ice way? Cab. I can have one. We're not about now, both a good miss. Nay, years collectors and can do it very good. Now, for easy, I want to say, I'm going to leave. You so long, you only a comfortable ring me. Your mamma back on can one up and tap on. Who even a Japan and Igbo, Mana, Papa, it's a farm, or Menana, Master Seapo. I mean, I'm a mirror. Come out away around one. Being a measure, willow, or Belezio. I want you now, but you're not about some way and coma. I must say, Bogle in a one. I can't see what I may see. I want I know about a person. I'm a normal for my game now. Who is a boy? No, but them ask her where I age. Them on a hand. I went to Bali. I know the bank here. Yes. Yeah, but now for them on a hand, I will call no back or Adaigbozuruoke cultural media enterprise. Hello. I was going to tell you, when you I got the award and I became Igbo na fear Igbo. Makalangini be. No iba makama mabona asosani. Igbo biye derabia. Igbo biye bu kai. And on a maximum mafu ntorobia. Makana sno ntorobia bu hamaji. Ntorobia can't now kwa nitenya bu momenana na asosi wo kacha sekeba asosa. Ono bana nsire na ase ajide ngo makana for ase na hala ase jide kichi. Makana sna akandi kwa present Igbo Eminent Award to High Chief Sunday Chukwudi Okonkwo, CEO Odogwu Empire Healing Center, as Igbo Culture Promoter of the Year 2023. Hello! Foi na minha casa, minha casa na folha. O tom motor ia né, não sabe fazer ia. Mas se eu nem me ogro mal vou cambiar, não oferado. A mãe cambiar se como me pô.
maka na oyibo bịakwara kpọrọ ndebe anyị kpọrọ m uche ma breni ha onwezie nke zuru ọkụ so mfụ onye ọbụla na-eme ihe omenala ndị ma na-afụta ya na mgbe eji mebe ime ihe omenala ọ bụrụ onye dibịa ọ bụrụ ya ụmụ ya na-adị eme dibịa mana ya ma ntọala mara na ihe ha bụrụ omenala ndị Igbo mara na nke amaka so ekenere m unu ya onye nsị na ọkwado ihe nwa na-afụ n'obisi ike n'anya anyị dị ya echebu mgbe ihe egwuregwu a na-eme ya n'ihe egwuregwu mana nke ọnụ bịara na afụgo m ya fụ na ezigbo ihe kọrọ ịmara nwụ ya ebe na na-akọgharị gị ihe dan na enyi ya so a na-afụ n'obisi ike ọkụ ụmụ ahịa anyị n'aka ihe ọbụla unu na-eme ụnụ na-agwa m nke ọbụla aka mụrụ mma na-akwado ma ya bụrụ na ya na-eme na aga aga because n'ebe ọbụla emepere ụlọ ụka na ọ na-eme emepi akwadobi onwe gaba so nke anyị anaghị akwadobi ka ọ nwetara so daalụ